Akwa ịkpọrọ gị. Are you serious? Wow. Hey. Yeah, I like it. I like it so much. Chief, ndewo. Kedu ihe na-eme ebe a? Chief, mụ na nwa m na anyị nọ na-ediskọs akpakọ isi ọnụ otu ọ ga-esi wee dịrị anyị. Eso? Gị na nwa gị? Mụ na nwa m. Ka gị ụmụ ya ka ọ ya amụgọ. Gị na nwa gị nọ na-ediskọs otu unu ga-esi eme marriage. Otu ere. Ka ị chọrọ ime marriage ote. Nne, kedu afa gị? Aha m Awele. Hey! Awele. Wow! What a names! What a names! Nya, achọrọ ịkpọbiri aha gị akpọbiri na achọrọ ime ya abriv ya wụ awe. Ya ma wee match ka ọ chọrọ ịnọ nga agba gị. Ya guzobe gị na-aga ọhịa. Ama m into my cars na-ele ama m ka ọ gwara gị ya atọ gị ka nwa masị nkiri dị gị chịa ka nwa mkpi rụrụ aka m ọkụ emeka ọnụ ote ka ele ahụ ya bebi alọị ize agha gị chịa n'anya m agwago ma ga ewepụta aka na ụmụ ruru ihe Chineke kere kesịrị anyị wụ ndị chief n'obodo maka Chineke ibi ibi m ga-akọrọ mkpọ gị ibi ote size 250 gị na-ebugbuli ya ndị mmụọ fọrọ ya agụ mbọ gị ibi na-agụ ebugbuli ịhụ nwatakịrị mmadụ otu enwere features n'ebe chief nọ gị gịnị mere ya ha bịa kọsọ awee come bịa ihe nwewe onye ndị chief lekwa m chief esokwara ihe ọma ihe awụ chief Imo worldwide oke nwa ndị Igbo ji eme ọnụ ofu mkpụrụ anya ji onye isi ụgwọ ahịrị anyịrị n'elu ya bịa n'elu ụwa na-esi nwa tụnwa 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 lekwa chief dị ka m enweghị ihe ọla m chọrọ n'obodo m na-agịda enweta gị chọrọ ihe oriri mkpọrọ gị gaa ebe a na-eri ihe oriri gị erie ihe oriri gị chọkwa na-akọ ọṅụṅụ mkpọkpu oge ebe a na-aga ka aṅụ ka ọṅụṅụ gaa ṅụrụ ọtọ gị chọọ akọ ọmịmị m ghere egwu onwe m oghe gaa mịa m choo ihe wewori ndị chief nne bịa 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 kịta ka ị bịara wow get back come on vamuso back ka anyị banye na moto ka anyị pụọ ụmụ m ihe jikwe mma maka onye rasị anyị gburu isi dere ya ala ọ chief esi ka m wụ ihe ya kpọrọ nwa ọnụ ọnụ awee ya nwa ọnụ ndị chief so mgbe ọzọ gị hụ onye chiri chief gị nyere ya efe n'ụzọ enekwa ihe m gwara gị nne let's go. Also ịma ebe nwa onye hapụrụ ebe a na-eshi ọzọ gaa ebe a na-ara so biko emega ịghọta o chief ke shiri nyaahụ mgbe nna ihe siri chief ọ bụrụkwa otu ka ọ dị ya were chief esiri nyaahụ na-eme onye ọbụla intimidate na-achị hapụ ma apụ nna gị ọ na-esi chief oshiri nna gị ihe ochiri iwe onye oshi nna gị osiri chief oshiri chief chief nwa ọgbara ọkpụrịkpọ Chief Imo Worldwide, makwa Igbo niile gbakọrọ aka bom chief. Nna gị enye eshire, nna gị ihe eshire na n'ala ụmụaka nga ị na-atahụ ga ahụ chief. Gaa zụzụrụ ga aga n'ọdụ. Nne m, let's go into the car. Odogwu abata n'obodo. Chief Imo Worldwide. Oh, worldwide. Ọ bụrụkwa na amadụ bụ ihe m ga-eme o. Ọ bụrụkwa na amadụ bụ ihe m ga-eme, ego ị na-eji ka ọkwa nna gị kparara gị edemere gị, ọ bụrụkwa ego gị. Adamala ọgụ nwaanyị bete nsogbu anụ. Ama m ihe m ga-eme ka m ga gba mbọ. Emechaa mụ na gị ga-ahụ. Ọmakazi na-echili echichi wechizie gị Chief Imo Worldwide. Ọmakazi na-echili echichi ịtụgharị obodo upside down, wejide mmadụ niile n'ọlụo, wejide obodo niile n'ọlụo. Ordinary chief ka echili gị o, ọ dịghị otu a. Ordinary chief ka echili gị o, ọ dịghị otu a. Ọ bụrụzie n'oge nwa bụ igwe, mmadụ ama mpụtalụ gị ezi. Ọ bụrụzie n'oge nwa bụ igwe o, obodo niile ya akpọlụ gị si ya na o chief o. Ọ bụ otu a ka echichi si adị o. Ịsa ịgbalaga o. Onye kwu okwu imechie ya ọnụ. Ịsa ịgbalaga. Onye chi ọchị ịmanyere ya ụra. Chief ịsa ịgbalaga. Onye na-ere ụgụ? Ọ mụ na-ere ya. Gị na-ere ụgụ a? Ee. Ọ mụ na-ere ya. Ha kwa ụgụ taa? Ụgụ ugbu a n'ụbọchị a ka a kpara ya. Akpara ya taa? Ugbu ugbu ahụ. Butecha ya. Bịa bịa bịa. Ele ego. Cherekwuo, ọ gị kwuru ụka m, ọ tụpụrụ gị atụpụ n'ọnụ. Ọ tụpụ m atụpụ, ọ ahịa m na-ere ere. Nye m ego, ego ya gị nye m ego. So m ga ego ugbo gị gị nara m. Ịmakwa onye nwụọ? Amaghị m onye nwe ya ka ịjụọla dị ajụjụ. Ịmakwa onye nwụọ? Amaghị m onye nwe ya ka ịwụ. Olee otu title woman ga-esi zụọ gị ahịa gị na ekwe gbata na ekwe nna m ike ọnụma na-eru ji n'orie gbata na o. Gee ntị. A ga-achịba gị n'ime oke ọchị. Ashị ashị. Aga m agakwa gị kọrọ ya Ugoeze anyị nwekwara ewu anyị nwekwara Ugoeze. Ekwe gbata na o onye zụrụ ahịa adị akwụ ụgwọ ya. Demekwanụ ntị biko chiganụ m ụgwọ ma asọ na adị akwụ m ụgwọ. Ee? Bịa nwa m chiga m ụgwọ m ekwe gbata na o gbata na bịa m gbata m ụgwọ m ọsọ n'ahịa abụlaga. Ee? Onye ahịa dị anakọta ego. Ọkwado ego ụlọ ego m ji enye ụmụ m taa. Nna ọkwanụ mkpụrụ ụgwọ ole fụrụ nga ka ọkwanụ Ugoeze na-eme na ole biko garakwanụ ntị o. Enwekwa nsọ chiri gị Ugoeze lekwanụ ihe ị ga-eme. Arụkwa ndị mmadụ ha n'ụwa n'ime ahịa. Ọgwụkwa ego dị inye maka ihe ọgwụkwa dị anụ ya. Okwu ntị dị ahịa nga oke ibiri nwaanyị ibe m bịara chichi ya ya Ugoeze ya lọlọ. Ọwa nsọ ahịa ọ akwụ ụgwọ anyị nwekwuru Ugoeze a ma-agakwa gị kọrọ Ugoeze anyị. Ekwe gamekwanụ ntị o. Akwa nke m na-ahụ. Ekwe nna m ike ọnụma na-ehu iji n'orịa ga-ama eke. Lọlọ kwesịrị idozi ụlọ, ọ bụzi ya bụzi onye ntịza. Lọlọ eziokwu, ọ dịzị ka nke gị ọkazi njọ. Lọlọ eziokwu m niile, ịma na ị na-ekopụ ekopụ. Lọlọ eziokwu, ọ dịzị ka nke gị ọkazi njọ. Lọlọ eziokwu m niile, ịma na ị na-ekopụ ekopụ. Gịnị ka anyị emewe emeta ya? Lọlọ wetu obi gị o. N'ụwa bụlọ nke yi, ụwa bụ ụwa Chukwu ka ngwa ya. Wayo wayo wayo, wayo chile chichi. Wayo wayo wayo, lọlị bụkwa onye wayo. Obodo unu ewezi n'iwe. What do you expect? Eme onye ara kọndọktọ, ofe gbuo onwe ya n'aka. Ọ bụ otu aka echichi si adị o. Lọlọ Chief Imo, kedu ife melụ wee meta gị mma o? Lọlọ emenenu no no lọlọ Chief emenana no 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 lọlị budozu nwada. Lọlọ Chief Imo, ife nke a gwụkwala ike. Ụlọ na-achịkwa ọchị. Ife ndị obodo ji isi kolu n'ebe unu nọ. Odogwu abata n'obodo, ife na-eme o. Onye ntịsi abata n'obodo, obodo agbaghara ghara. Ọmakazi na-echili echichi wechizie gị Chief Imo worldwide. Ọmakazi na-echili echichi ịtụgharị obodo upside down. Wejide mmadụ niile n'ọlụo, wejide obodo niile n'ọlụo. Ọdịnarị chief ka echiri gị o, ọ dịghị otu a. Ọdịnarị chief ka echiri gị o, ọ dịghị otu. Hello, gbahe. Awe. Awe. Gbahe. Ewo. Nwa. Wow. Awe. Awe. So, ọ nga akonubi. Oh, what a jingle. What a jingle. Jingle ihe ọ pụtara ma mmegide aghọta. Ihe jingle pụtara wụ na ngono. Ngono. Kwetago ihe ngono dị. Yes. Daalụ. Ah, wee. Aga m ala ka ịhụ gị ọdọ. Ibi mụ na gị pụkwa garara atụ mụrụ tụkwatara atụkwa lụlo tụkwata anyị siri loketa. Of course now. Thank you, sir. I want to see you too. Biko, awe. Ihe gbasara sa agwala ngụ wepụrụ m ya. Gị chọrọ ịkpọ m aha. Gị chọọ ka ịkpọ m ahụ ọ ga-awụ ịkpọ m obiọma akpa m. Gị etuo m ahụ ụtụtụ m. Tụọ m aha nọ na agbakọrọ agbakọ shie mie tụọ m Chief Imo Worldwide. Ngwa tụọ m ya. Chief Imo Worldwide. Tụkwasị m ya ọzọ. Chief Imo Worldwide. Tụọ m ya ọzọ. Chief Imo Worldwide. Buru ya eburu dọga m ya n'isi. Chief Imo Worldwide. Amị. Hey, olu ga-atọka. Daalụ o. Okay, thank you, sir. Anwụbele m kewa ọnwụ. Ee, i werela ọnụ m iji sesi ife oyi ka ị mịa mịa. Ahụ ihe m ga-achọ ka ị mere m ugbu a. Enwere ụdị ije na ụmụ agbọghọbịa na-aga ha na-agajego ọnwa ọnwa agajego ka agwọ. Oh, Ndị na-aga- catwalk. Thank you. Sorry. Anyị chọrọ ka ije lakpuo. Woo! Hey! Ebe! Ekelere m ikelere m, I don't care. Ikelere m ikelere m, I don't care. Ikelere m. Hey! Ihe ya kpọrọ ọchị. Ihe bụ ihe a kpọrọ ukwu. Ukwu nwaanyị Owere. Nwaanyị ukwu Samba. Ọ na-ahịa ukwu. Ukwu anaghị ya. Ọ hịla ya Oshodi. Ya hịla ya Maitu. Ya hịla ya Ebenalụ. Ya hịla n'ihi ụmụaka. Hịla n'ihi ekwe. Aga m ata gị bọnkịrị esi m ga-ebi ebe ọkwụrọ m bịacha gị ote gị mara na ọwa ọkwụrọ chief ubiri. Hey! Hey! Obi obi charị iku hom n'imi ka ezi ọhịa emejego imi otu ịnabirita otu ka ị nata chide eze ana mejego eze ote na m ịrọ ma gị mege emege n'ihe a mere nga ata ọ kwefụrụ lọlọ mege emege n'ihe mere nga ata. Fụ m maka Chineke meghere m ụzọ. Odogwu abata n'obodo, ah. Ife na-eme o onye ntịsi abata n'obodo, Obodo agbaghara e. Ọmakazi na-echili ya echichi wechizie gị Chief Imo Worldwide. Ọmakazi na-echili ya echichi ịtụgharị obodo upside down wejide mmadụ niile n'ọlụo wejide obodo niile n'ọlụo. Ordinary chief ka echili gị o ọ dịghị otu a. Ordinary chief ka All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless.